Me fine. Hello, mami fine. Ke kunu mere taa? Mgbede ọma. Anọ m ọfụma, anyị nọ ọfụma, ndị igbe gụkwan. N'ụmụ ị chọrọ ịkụrụ m. Na ife di m na mall with wine. Na isi dị gị alụburu ego ne? 5 million. So isi. N'opuku Mercedes. Ewo. The girl bụ Mercedes na-ekene di m na-asị di m thank you na Mercedes di m zonyere ya. Ewo. Na-agwa di m mgbe m na ya chenjere m moto m di m ju. Eyinu ona m isi 500,000 n'isi m di m dị ego nwaanyị isi 5 million. Isi n'ifu ha n'anya gị koro isi chapụ ha foto. Inwe video evidence. Hey. Okwu ehikakwa no. Di m ọfụrụ gị. Nsogbu adịghọ. Onwe ome. Thank you. Thank you for letting me know. Mana akwe mana di m na di gị boy. Ọkwa di m na di gị boy. Asị m ka mmakwa na uche gị ọ dị ya na di gị na di m boy. Ya bụ na di gị na di m na-eme n'ofu ihe ọkụ ka si kwue. Birds of the same feather flocks together. Ha na-abụ na-emekọ ofu ihe. Ije je cheki di gị. Na di gị ifunu di gị. Na di gị ada achụ nwaanyị. Oh, di m bụ ihe na-achụ nwaanyị. Ka onye maazị na di m bụ a businessman. Ịma hụ na onye ahụ nwere ike ịbụ business partner ya. Onye ọbụla bụ Mercedes yi nnukwu isi ọ bụrụ di m gonyere ya. Chekikwa di gị onwe ihe o mee. Ekwe ịgwananị m cheki di gị. N'aka iji ha akọrọ m ihe. Okay. Ngwanụ ga motive gị ji wee kọrọ m ihe atata. Di gị bụ angel. Di gị dị eme njọ. Di gị dị eme njọ. Di gị enwe ike ime ụdị ha. Mana di nke m nwere ike ime ya. Iwe nya ka isi ka ịbịa gwa m. Dewe video evidence gị. Mana tikwara di gị anya. Tikwara di gị anya. Na ọ na-ezu ebe niile. Ngwanụ ka ọ dị. Anyị ekwucha.